Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Mana ọ bụghị maka ihe ibupu na mbụ. Ọ bụghịkwanụ maka ihe mbupu na mbụ. Ọ bụghịkwanụ maka ihe ndị na-ele na ihe onyonyo pụrụ na mbụ. Akụkọ gị abụghị akara aka gị. Anyị nwere ohere site na mmalite ọhụrụ. Echere m na mgbe Baịbụl si na ọ bụrụ na ị nọ n'ime Kraịst, ị bụ onye ekere ọhụrụ. Echere m na ọ pụtara na anyị ga-abịa bụrụ aja mmụọ ọhụrụ. Ịma, ọ bụrụ na mmadụ bụrụ isi nkwọcha na-eruteghị ntutu ọhụrụ n'ihi na a mụrụ ya ọzọ. A sị m ọ bụrụ na mmadụ bụrụ ibu nke ukwuu ya bịa taa ahụ n'ihi na a mụrụ ya ọzọ. Ma e mere ya ka ọ dị ọhụụ. N'ime ya anyị nwere ohere dị ọhụụ. Ma mgbe ahụ ọ bụrụ na anyị kwere ka ihe nọ n'ime anyị nyere anyị aka, ọ ga-eji ihe ndị ọzọ ahụ ndị nọ n'ezi nyere anyị aka. Ịma, akwụkwọ nsọ kwuru sị ihe niile kwere omume n'ebe Chineke nọ. Ihe na-ekweghị ndị mmadụ omume n'ebe Chineke nọ, o kwere omume. Achọrọ m ka ị gee ntị na ihe nke m na-ekwu. Ọ naghị ekwu na ihe niile gajechi ime n'ụzọ dị mma n'ebe Chineke nọ. Ma echere m na mgbe ụfọdụ anyị na-eche n'ihi na o nwere nkwa nọ n'okwu Chineke na n'agbanyeghị ihe ọbụla anyị mere, anyị ga-ekwere na anyị ga-enweta nke ahụ. N'ezie, ịma, ikwere n'eziokwu na-akpali nrube isi. Ya mere Chineke si onye ọbụla nke ga-eme ga-enweta nkwa ahụ. Na ihe ọma niile a bụ maka onye ọbụla nke ga-eme. Ọ pụtaghị maka onye ọbụla nke nwere echiche dị aṅaa. Ọ bụ eziokwu, Chineke si na m ga-enwe ndụ dị mma, ya mere aga m enwe ndụ dị mma. Mba, ọ pụtara na ekwenye m na Chineke chọrọ ka m nwee ndụ dị mma, mana ọ ga-egosi m otu m ga-esi ruo ebe ahụ. Mana aga m azọpụ ụkwụ nke okwukwe. Mana gee m ntị, enwekwala mgbagwoju anya dị ka m na-ekwu nke a. Mana ọ ga-ewe oge, ma o nwere ike iwe ogologo oge karịa ka m chere ọ gaara ewe. O nwekwara ike sie ezigbo ike karịa ka m chere ọ gaara adị. Ma enwekwara m ike ịtụfu ụfọdụ ihe na ndụ m n'ihi ya. Mana m onwe m ekpebiela na aga m ejisi ihe ahụ ike, bụ ihe Jizọs Kraịst nwụrụ ọnwụ n'ihi m inye m. Ma ọ nwụrụ ọnwụ ka m were kpọrịa ndụ m. Agaghị m anọ na-agagharị na-ebutu isi m ala na-abụ onye nọ na mgbagwoju anya mgbe niile, n'ihi na ihe niile nọ na ndụ m adịghị otu m onwe m chọrọ ka ọ dịrị. Amen. Ya bụ, nke a bụ ya. Ị nwere ike ịbịa n'ọgbakọ dị otu a wee gaghachi n'ụlọ nzukọ gị wee nweta abụ dị elu na nkụzi dị mma. Anyị niile aṅụrị ọṅụ, anyị niile na-enweta okwu Chineke, mana nke bụ eziokwu bụ ị ga-alarụ n'ụlọ. Echere m na m ga-agwa gị na agaghị m anọ n'ebe a gị nọrọ na ọ bụrụ na ị ga-anọ ya abalị Satọde na Sọnde, aga m abịaghachi n'ụtụtụ Mọnde bịa nye gị okwu Chineke, lee ya na ihe onyonyo. Mana nke bụ eziokwu bụ na ị ma na anyị agaghị na-agagharị na ihe otuto na-abụ abụ haleluya n'ihi na azọpụtala anyị. A sị m anyị nwere ndụ nke dị mma, ezigbo mwute, ezigbo ihe mgbe, ezigbo mkpa, ya na ezigbo ndị jọrọ njọ mgbe ụfọdụ, ndị ọ na-adịchaghị mma gị na ha imekọ ihe. Ma Pọl si, ekpebiela m ịmara ya n'ike nke nọ na mbilite n'ọnwụ ya, nke na-akwalite m site na ndị nwụrụ anwụ dịka m na-adị ndụ n'anụ arụ a. Mgbe ahụ Pọl nọ na-ekwu okwu maka ike nke mbilite n'ọnwụ, ebe ị ga-enweta ezigbo ọnọdụ nke mkpori ndụ n'agbanyeghị na ihe niile agagaghị otu ị chọrọ ka ha gaa n'ime ndụ gị. Anyị kwesịrị ịmụta otu anyị na mmụọ nsọ ga-esi arụkọ ọrụ. Chineke nwere ezi atụmatụ nye anyị. Anyị nwere ohere nke mmalite ọhụụ. Anyị bụ aja nke ime mmụọ ọhụụ nke mmụọ nsọ ga-eji arụ ọrụ. Ma anyị ga-amụta otu esi enyefechasị onwe. Nke a bụ okwu mara mma, nyefechasịa. Ebidola m na-ahụ okwu ahụ n'anya nke ukwuu. Anyị ga-amụta otu esi enyefechasị onwe karịa ịbụ igbochi. Anyị kwesịrị ịmụta otu esi enyefechasị karịa ịdị isi ike. Ị na-anụ? Ka anyị lee anya n'akwụkwọ nsọ na Rom isi 6
amaokwu nke 13. ị nweghị ike ịgarucha ebe Chineke chọrọ ka ị nọrọ ma ọ bụrụ na ị gaghị amụta otu i si ahapụ ka mmụọ nsọ na-edu gị. Ma ị na-asị n'ezie, achọrọ m ka Chineke gwa m okwu, mana ana m anụ ihe Chineke na-ekwu. Ma ị ma ihe mere? Echere m na ị na-anụ karịa ka ị chere. Echere m na anyị na-eche mgbe ụfọdụ na ịnụ site n'ebe Chineke nọ dị ka onye na-ekwuchi okwu ike, ihe olu na-ada ada nke ị na-eche. Ma n'ezie, ebe karịchara ukwuu nke Chineke si edu ndụ ya bụ site n'ịmara amara, dịka na ịmatara, dịka ị maara ekwesịrị m ime nke, ekwesịghị m ime nke ọzọ. Nwanne m, ekwesịghịkwa m ikwu nke ahụ. Ma onwe m, o nwere ike ya alaghachi gaa yọọ mgbaghara, ma mba, achọghị m ime nke a, ha onwe ha mere m ihe ọjọọ eme. Ya mere ọtụtụ mgbe, n'eziokwu ọtụtụ mgbe, Chineke na-edu anyị ma ọ na-egosi anyị ihe ma anyị achọghị. Ọ bụghị ihe anyị chọrọ ime, mana anyị kwesịrị ịmụ otu esi enyefechasị, n'ihi na Chineke achọghị ebe ọbụla nke anyị ga-aga nke na-agaghị alụpụtara anyị ọlụ ọma. Ị ghọtara nke ahụ? Ọ bụrụgodị na e nwere ihe Chineke na-achọ ka ị hapụ nke sitụrụ gị obere ike, ọ naghị achọ ịnapụ gị ihe iji egwu egwu. Ịma, ọ bụghị nna obi ọjọọ nke chọrọ ịnapụ gị ihe iji egwu egwu. Ọ bụ maka ọ bụ ihe nke kwesịrị ịpụ na ndụ gị maka ọdịnamma gị. O nwere ihe dị mma nke Chineke nwere n'obi banyere gị. Ọ na-agbalịsi ike inyere gị aka ka ịhụ nke ahụ, ma ị gaghị ahụ ya ma ọ bụrụ na iji sie ihe ọjọọ aka ike. Amen. Ụfọdụ n'ime unu bụ naanị ndị enyi unu nwere na-achọ igbu unu. Ana m agwa gị eziokwu, ma ị ma, ọ bụrụ na ị chọghị ịhapụ ha bụ maka na ị chọghị ịnọ naanị gị. Ị chọghị ka a ghara ịkpọ gị oriri, ị chọghị ka a ghara inwe ihe ị ga-eme n'abalị Fraịde. Ya mere gị gaa n'iru ịnọ n'obi ọjọọ. Ọ dị mma, achọrọ m ịgwa gị otu ihe. Naanị m nọburu ruo ogologo oge mgbe m na-achọ ka m rubere Chineke isi, ime ihe a m na-eme ugbu a. Mgbe m bidoro mee ihe a m na-eme ugbu a, amachaghị ya ama. Maka ụmụ nwaanyị izi ozi ọma, ndị enyi m ahapụ m, chọọchị m ahapụ m. Ọ bụ oge siri ike, ma anọghịzi m n'iwe ọzọ. Ekpebiela m, agaghị m anọzi n'iwe ọzọ. Agaghị m. Amara m chọpụta ihe banyere Chineke a. Achọrọ m ịchọpụta ma o nwere ihe ọzọ karịa ịga ụlọ nzukọ ụtụtụ Sọnde ọbụla gaa nọrọ ọdụ n'oche, ma laa n'ụlọ mụ na di m aga-akpọchi n'ọgụ, ma gaghachikwa n'izu ụka ọzọ. Enwerịrịla ihe karịrị nke a, ma onwe m ga-achọpụtakwa n'ihe ọ bụ. Ma o nwere ihe ọzọ dịnụ nye gị, nyekwa onye ọbụla ọzọ n'ime unu. E nwere ihe ọzọ buru ibu nye onye ọbụla n'ime unu ma ọ bụrụ na ị ga-esonye n'odudu nke mmụọ nsọ. Mana ama m na ekwesịghị m ikwu nke a, mana ama m na ekwesịghị m iri nke a, mana ama m o nwere ike ekwesịghị m ile nke a na ihe onyonyo. Mana n'ụzọ nke ọzọ, ị nọ na-ekwusi ịma ihe Chineke chọrọ, mana aga m eme ihe m chere. Ọ dị mma, mgbe ahụ akwadola inwe ihe Jizọs nwụrụ gị ọnwụ ka ị nwee. Imeela. Ugbu a ana m ekwu na ị gaghị ebi ndụ otu ahụ, ma o nwere ike gaa eluigwe. Ọ bụrụ na ị kwere na Chineke, ma ị kwere n'ezie na Jizọs nwụrụ maka mmehie gị, mana o kwesịrị ịkpali nrube isi ruo n'otu ogugo. Mana echere m n'ụbọchị ndị a anyị nwere okpukpere ndị na-achọghị mma, dịka agaala m nzukọ ụbọchị ụka. Ngwa, na eleghị ị ga-emekwe n'ụbọchị ndị fọrọ afọ n'izu. Ịma gịnị? Ọ bụ gịnị ka ị na-eme n'ụbọchị ndị ọzọ n'izu? O nwere onye ọbụla n'ebe ị na-arụ ọrụ nke ga-ekwunwu ihe dị iche n'ime gị? Ma ndị ọzọ, ma ọ bụ ụjọ na-atụ gị ka a ghara ikwu okwu maka gị ma ọ bụ kpee gị ikpe? Ma katọọ gị, ụjọ na-atụ gị na enweghị gị na ya ga-eso wee pụọ? Ịma, ma lee, anyị ga-eguzoro ma eguzopụ iche. Anaghị m ekwu maka ịkpa agwa otu na-ekwesịghị ma ọ bụ otu dị aṅaa. Ịma, onye ọbụla na-eche na ọ na-amasị ịnọ naanị ya. Ọ bụghị ihe m na-ekwu maka ya. Ọ bụghị ihe m na-ekwu maka ya. Ana m ekwu okwu maka ibido na-enwe mkpebi nke ị maara na ha ga-amịpụta mkpụrụ dị mma na ndụ gị. N'eziokwu,
ọ bụrụ na agaghị ahapụ ụfọdụ ndị gị na ha na-eme ihe, ị nwere ike ịgabiga oge nke ịnọ naanị gị. Ana m agwa gị, ị nwere ike ịgabiga ya, ị nwere ike ịnọ naanị gị, mana ana m agwa gị nke a ma o nwere ike ime gị mma ọ bụrụgodị na enwe onye ọbụla ọzọ ị nwere, gị nwee Jizọs. Gị na ya ga-abịa dị n'otu mgbe ọ bụ naanị ya bụ ihe ị nwere. Ya mere Rom isi amaokwu nke 13 sị, ahụrụ m nke a n'anya, anyefechasịla onwe gị. Na inyefechasị onwe gị, nke a bụ okwu anyị ahụ. Akụkụ ahụ gị ọbụla na-aga onwe gị imehie dịka ngwaọrụ nke ajọ omume, ma nyefechasị onwe gị n'aka Chineke dịka esi n'ọnwụ kpọlie gị baa na ndụ. N'akụkụ ahụ gị na onwe gị niile, inyefechasị ha n'aka Chineke dịka ngwaọrụ nke ezi omume. Ahụrụ m nke a n'anya. Ịma mmadụ ole n'ime unu maara ihe ọ dị ka ya ịnwa gị site na mmehie? Ọ dị mma. Ugbu a mmadụ ole n'ime unu mana ihe ọ dị ka ya bụ ịjụ ya? Mmadụ ole n'ime unu makwana ihe ọ dị ka ya bụ ọ dị mma ka anyị kwere na ya? Ịma ị nwere ike ịkwụsị ọtụtụ ndọrọ ndọrọ n'ụlọ gị naanị ikwere na ị gaghị ewere okwu nke ikpeazụ ahụ. N'ezie, nke a bụ ezigbo nkụzi. Aga m ekwe ka o chee na ọ na-eme ihe ziri ezi mgbe niile. Ọ na-emedi ihe ziri ezi mgbe niile, ọ naghị eme ihe ziri ezi mgbe niile. Ka m gwa gị eziokwu, ihe ụmụ nwoke mere mgbe niile ziri ezi. Ugbu a n'eziokwu, ihe nke a bụ n'ime bụ ịmakwa onye m bụ, nke dị ha n'ime, ọ bụ ihe na-eme ka ha chee na ha na-eme ihe ziri ezi mgbe ọbụla. Ma ụmụ nwanyị, anyị ma nke bụ ya. Nke a bụ ihe dịịrị anyị n'etiti anyị. Anyị hapụ na ha ka a na-eche na ha na-eme ihe ziri ezi. Ọ dị mma. Hibru isi 10 amaokwu nke 16. Ma nke a bụ nkwekọrịta, nkwupụta na ọgbụgba ndụ nke m ga-ewepụta maka ha ma ụbọchị ndị ahụ gafechaa, dịka Onyenwe anyị kwuru. Aga m etipụ okwu m n'obi ha, aga m ede ha n'ime ala obi ha na n'ime echiche ha na nghọta ha. Ya wee gaa n'iru isi na mmehie ha na mmebi iwu ha ka m na-agaghị echetakwa ọzọ. Agaghị m echeta ha ọzọ. Ugbu a lee nke a, n'ihi na echere m na ihe nke m ga-ekwu na nkeji na-abịa abịa na-adị mkpa. Ugbu a ebe ọbụla e nwere mgbaghara zuru oke, mgbaghara na nkagbu nke amaghị eme, nke mmehie na mmebi iwu ndị a, o nweghịzi onyinye e nwere iji gbaghara mmehie ndị a. Ebe a bụ ihe anyị chọrọ iji pụta na nke a, wee nwee ike itinye ya na ndụ nke anyị na-ebi. Mgbe Jizọs kwụrụ ụgwọ maka mmehie anyị, ọ bụ otu onyinye pụrụ iche na nke zuru oke, na-enweghịzi onyinye nke a chọrọ iji wee nye maka mmehie. Anyị ekwesịghị, n'ezie, ka m nye gị ihe ịma atụ. Dịka mgbe m mere ihe na-adịghị mma, m wee yọọ Chineke si ya gbaghara m, ma m nata mgbaghara mmehie ahụ, ekwesịghị m ị na-enwezi amamikpe. Nke a bụ ihe sikarịchara ike iwepụga n'echiche anyị, n'ihi na anyị chere na anyị kwesịrị mesie onwe anyị ike ụbọchị ole na ole, ma chebara adịghị ike anyị echiche. N'ezie, ọ bụ ihe ịma aka n'ihu ịnara mgbaghara mmehie site n'aka Chineke. Ma mgbe ahụ ka gaa n'iru, Jizọs kwuru, ana m asị, akwụkwọ nsọ kwuru sị, enweghị ụdị ụgwọ ọbụla nke ị ga-akwụ. Nke a bụ ihe m mụtara. Amụtara m nke a site na ndụ m. O nwere ike ụfọdụ n'ime unu ga-echekwa nke a. Echere m na mgbe anyị na-emeghị ihe n'ụzọ ziri ezi n'oge gara aga, ma ọ bụ o nwere ike imere ihe ndị ọzọ jọgburu onwe ya n'oge gara aga. Ịma, o nwere ike inwekwara ọtụtụ ihe ndị jọrọ njọ nke e mere gị n'oge gara aga, ma ị naghịzi, ọ bụrụ na ị nabata Kraịst, ị naghịzi adị n'ụgwọ banyere nke ahụ, ma ọ bụ gaa n'ihu ịkwụ ụgwọ maka nke ahụ. Ihe m mere n'ọtụtụ afọ bụ ekwenyere m na mgbaghara nke Chineke. Anaghị m enwe obi aṅụrị n'onwe m mgbe niile. Ebu m akpa nke amamikpe m ebe ọbụla m na-aga, ma ana m ekwu nke a bụ ihe ọchị, mana ọ bụ eziokwu. Anaghị m enweta onwe m ma m amaba onwe m ikpe. N'ezie, ọ maana m ahụ ị na-ama onwe m ikpe banyere ihe ọbụla. Na mgbe m bidoro na-aghọta
na-ekwesịghị m ịkwụ ụgwọ maka amaghị eme m. Ọ dị ka o zighị ezi inwe ụdị ịdị mma mana o were m ọtụtụ oge inweta ya. Ọ bụ ihe ziri ezi ịdị ụdị mma ahụ. Ihe ọzọ nke siri m ike bụ o siri m ike ịkpọrị ndụ m. Ọ dị m mma n'ịrụ ọrụ. Enwere m ike ịrụ ọrụ inye m ọrụ gị, aga m arụ ya. Ọ na-edo m ahụ mgbe m na-arụ ọrụ na-arụpụta ihe. Ana m enweta ihe mpụta ihe m site na ihe m na-eme. Chineke achọghị ka anyị nweta uru ma ọ bụ ọdịmma site na ihe anyị na-eme. Ọ chọrọ ka anyị nweta ihe anyị bụ site na onye anyị bụ n'ime ya. Ma mgbe anyị ga-eme nke a, n'agbanyeghị ihe ọbụla anyị na-eme, ọ bụghị naanị mgbe anyị nọ n'ọkwa dị elu, anyị nwere ike inwe aṅụrị site na ihe Chineke tinyere n'ihu anyị ime. Mana ọ bụrụ na ya edowe gị ebe dị elu, ọ dịkwa mma ya etinyegodu gị ịga asa ebe mposi, nsogbu adị. Mmadụ niile chọchara ịnọ n'elu ebe a, mana ị kwesịghị ịnọ n'ebe a ma ọ bụrụ na ọ bụghị ebe Chineke kpọrọ gị ka ị nọrọ. Obere oge nke mmara na ebube a enweghị ihe ọ bụ, ma ihe ndị ọzọ nke ya na ya so aga na-enwe obi aṅụrị ịbụ ihe ọbụla nke Chineke chọrọ ka ị bụrụ. Ị gaghị atụfu obi aṅụrị gị na-akwụ ụgwọ ihe ndị ị mere n'oge gara aga. Ị gaghị na-ama onwe gị ikpe mgbe niile iji kwụọ ụgwọ ihe ndị ị mere n'oge gara aga. Ị kwesịghị iwere ogologo ndụ gị niile na-arụ naanị ọrụ na-agbalị ịkwụ ụgwọ ihe ndị ị na-emeteghị n'oge gara aga. Ọ dị mma ịkpọrị ndụ gị. Amen. Ọ dịkwa mma ịkpọrị ndụ gị. Ọ dị mma ịma Mary Magdala bụ nwaanyị mere ihe ọjọọ n'oge gara aga. Ewo, ma ịma Magdala abụghị aha nna ya kama ọ bụ obodo o si na ya. Ọ ga-adị ka ị na-akpọ m Joyce Fenton. Nke a bụ ụdị ihe nke ha mere mgbe ahụ. Enwere m Mary ọzọ nke so Jizọs si na Betni wee pụta, na-akpọ Mary Betni. Nke a bụ Mary Magdala. Mana ịma Chineke anaghị ahọrọkarị ndị ama ama si obodo ama ama. Jizọs onye Nazaret, o nwee ihe dị mma ga-esi Nazaret apụta? Gịnị mere Chineke etinyeghị ya n'obodo nke a na-asọpụrụ? Gịnị mere ọ họrọ ndị na-eso ụzọ a na-asọpụrụ asọpụrụ? Gịnị mere ọ họrọ nwaanyị nke a na-asọpụrụ nke ukwuu ite Jizọs mmanụ nke na-esi usi ụtọ? Ịma Mary n'akụkụ niile bụ onye akwụna n'oge gara aga. Mmanụ na-esi usi ụtọ nke o jiri tee Jizọs, o nwere ike, mana ahụkwa m ya n'akwụkwọ nsọ. Ma chegodu nke a, o nwere ike ya bụrụ ego ọ natara mgbe ọ gara ọrụ nke akwụna dịka onye akwụna. Mana ịma ihe nke o nwere ga-eru ụgwọ ọnwa nke otu afọ. Ma Jizọs mere ihe dị ukwuu site n'ịgbaghara ya. A chụpụrụ ndị mmụọ asaa site n'ebe Mary nọ. Akwụkwọ nsọ si na ọ bụ onye mmehie obi ọjọọ nke pụrụ iche. Mana gee nke a, o so na njem a na-aga. O so na njem a na-aga. Ugbu a ị mara, ana m aghọ ndị na-eso m eme njem nke kachasị nke ebe a ga-anọ otu ebe, n'ihi na ị ga na-ahụ ha mgbe niile. Mana n'ebe a, ihe anyị na-ekwu bụ onye mmehie nke pụrụ iche so na ndị na-eme njem na-eso ya na-agagharị mgbe niile. Ịma lee, mgbe ịgbagharala ị bụ onye e kere ọhụrụ n'ime Kraịst. Ihe ochie niile agasiwo, ma n'ime Kraịst anyị nwere ọha zuru oke. Ị na-aghọta nke a? N'ime Kraịst enweghị nwoke ma ọ bụ nwaanyị, enweghị onye Juu ma ọ Grik, ohu ma ọ bụ nwa dị ala. Anyị niile bụ otu n'ime Kraịst. O nweghị ihe anyị bụ ma ewezụga ya. Ihe ọbụla nke anyị bụ, ọ bụ n'ihi ya onwe ya. Ana m eme ihe ọbụla m na-eme n'ihi na Chineke nyere m onyinye amara ime ya. Ọ bụrụ na o nyeghị m ya, agaghị m emenwu ya. Ị gaghị emeli ihe ị na-eme ma ọ bụrụ na ị nweghị onyinye amara ime ya. Ma gee ntị na ihe nke m ga-ekwu. Biko ghọta nke a,
o nweghị ihe ọ bụla nke Chineke nyere anyị ime nke na-enweghị mpụta ìhè. Ị nụrụ ihe m na-ekwu? Ekwensu na-achọkarị ime ka anyị na-eche na anyị dị obere. Mgbe ụmụnne David bịakwutere ya, mgbe ọ pụtara n'ebe a na-alụ agha, ma ha onwe ha achọghị ya ebe ahụ, n'ihi na ha marana na etela ya otute mmanụ ịbụ eze. Ha na-enwe anya ụfụ maka nke a. Ha sị ya, onye ka ị hapụrụla ụmụ atụrụ ndị ahụ? Ha chọrọ iwetu ya ala. Ha chọrọ ka ọ mara na o nweghị onye ọ bụ. Ịma ya enweghị ike ilecha anya n'ebe ndị a niile, mana ndị Kọrentị nke mbụ isi mbụ ọ sị Chineke na-akpachapụ anya na-ahọrọ ngwa ka anyị gaa n'ebe ahụ. Ndị Kọrentị nke mbụ isi mbụ amaokwu nke 26. Ma lebara ọkpụkpọ oku nke gị anya, ụmụnna m, mana ahụtara ọtụtụ n'ime unu na ndị na-amaghị ihe site n'otu ndị mmadụ si eche ya na otu ha si ahụta ya. Ọ bụghị ọtụtụ n'ime unu bụ ndị ama ama na ndị dị ike. Ọ bụghịkwa ọtụtụ n'ime unu ka a mụrụ n'ebe dị elu. Ma Chineke, ngwa lee ebe anya, ma Chineke họrọ, kpachapụrụ anya họrọ ihe nke nzuzu n'ebe ụwa nọ, iji tinye ndị amamihe n'ihe ihere. Ma ihe ụwa a na-agba adịghị ike, iji tinye ndị siri ike n'ihere. Ma Chineke họrọkwara, kpachapụrụ anya họrọ ọ bụkwa ihe dị ala nke ụwa, nke na-apụtaghị ihe, ma mezie ya jikwa izu oke na-emeso ya. Ma ihe ndị nke na-enweghị ihe ha bụ, ka o wee tinye ya ma weta ya na ihe na-enweghị ihe ọ bụ, ihe bụ ka mmadụ ọbụla ghara inye isi dị ebube n'ihu Chineke. Chineke na-eji ihe nke ụwa a na-atụfu wee kwara ngwa ọrụ. Ị nụrụ ihe m na-ekwu? Ewetukwala onwe gị ala. Ọ bụrụgodị na ndị ọzọ na-eme ya, esokwala ha eme ya. Ma ọ bụ kwenyere ha, ị ga-asị, mba, abụ m nwa Chineke, agbagharala m, abụ m onye e kere ọhụụ, ma achọghị m ịma ihe nke m mere n'oge gara aga. Enwere m olileanya dị mma n'iru m, ọ gaghịkwa agabiga m. Ịma, ana m ekwukarị nke a mgbe ọbụla. Biko nweta nke a. Enweburu m mbido ndụ nke dị nkịkara, ezigbo ihe obi ọjọọ, mbido dị mgbu, mana enweghị m ọgwụgwụ dị mma. Amen. Ma otu ihe ahụ dịrị onye ọbụla nke n'ebe a. Ọ bụghị mmete, mana ọ bụ ikwe omume. Ọ bụrụ na ị ga-amụta okwu nke Chineke ma kwere ka mmụọ nsọ Chineke na-edu ndụ gị. Ịma, anyị na-agbalị iduru ndị mmadụ mgbe anyị na-enye ndị mmadụ ohere ịnabata Kraịst n'ọgbakọ anyị. Akọrọ m Michael n'oge gara aga, asị m, ịma, ọ na-emetụta m maka ọtụtụ ndị mmadụ ndị na-eche na ha nwere ike iwere Jizọs tinye na mmegheri ha, ya nọrọ nga a na-emezi ha, ha gaa n'iru ibi ndụ ha otu ha chọrọ isi ebi ya. N'ihi na anyị na-ahụ ọtụtụ nke a. Maka ngwa gị, mgbe a mụrụ gị ọzọ n'ime mmụọ na eziokwu, a ga-enwerịrịla mgbanwe. Ana m agwa gị, mgbanwe pụtara ìhè. Anaghị m ekwu izu oke, mana ana m ekwu a ga-enwe mgbanwe. Mana anyị ga na-agbanwe mgbe niile, ma na-eto, ma na-aga n'ihu ịdịkarịcha ka Kraịst. Ana m eche na ọtụtụ mgbe ihe anyị na-adịghị enweta bụ na ị nwere ike inweta Kraịst. Nke a bụ ihe niile ị chọrọ iji bụrụ onye agbagharala mmehie ya, kwerekwa na Jizọs nwụrụ ọnwụ n'ihi mmehie gị. Mana iji nwee ndụ ahụ nke ọ chọrọ ka ị biri, ị kwesịrị ịdị na njikere inyefe ma nyefechasịa ya onwe gị. Ị kwesịkwara ịdị na njikere, dịka Mike kwuru, nye ya igodo nke ndụ gị. Achọghị m ime otu isi eche na ịdị ntakịrị, ị maghị ihe ruo nke ịchị ndụ gị. Ịma, ọ bụ ihe dị mkpa ịmata na anyị niile na-emejọ ihe, anyị niile adịghịkwa ike. Ma Chineke bụ Chineke nke nzọpụta, ma ọ nọ ebe ahụ mgbe niile ịkụpụta anyị site n'olulu ọbụla nke anyị dabaworo n'ime ya. Mana ọ bụrụ na e jidere gị n'oge gara aga, achọrọ m na ịmata na akụkọ nke ndụ gị ekwesịghị ịbụ akara aka gị. Ị nwere ike ibidokwa ọzọ. Ma ọ bụ ihe banyere ọlụlụ di na nwunye, ọ bụ ego, ọ bụ mmehie, ọ bụ ihe banyere ahụike, ị nwere ike ịmalite ọzọ.
kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.